Egyptian gave credit to our ancestors. Unu na-ahụ ihe efu n'anya, na-achọkwa okwu ụwa. Ị maghị onye ịbụ. Ịbụ na ikwere na mmadụ na-anụ ụwa na onye nọ n'ụwa na-agwa gị eziokwu. Amara m onye mbụ mbụ. Anyị sị na anyị na-eme dibịa, echee na ịgwọ ọgwụ. Gịnị bụ dibịa? The word dibịa is from two words, di abịa. In the word, in Igbo language, di is a master or expert. Dichi mean an expert nwere multiple yams, onye na-akọ jiri nne mbọ. Dioka, ụmụ dioka, onye ụmụ dioka n'ebe a, dioka, onye na-akpụ ụzụ, onye ọka, dioka, an expert n'ịkwa nka. Mmadụ wee saya ọnụ wee gwa gị ife bụ di abịa nke.